Hey, listen to me. Hey, listen to me. Don't play with me here, and if you do that, I will block you. I'm not joking here. Okay. Listen to me. I know. Hey. Listen. Don't ever play with me here. Anyone you want to block you, what I am again? No. Sticky, don't play with me here. Yes, sir. A black guy before. Mba. Okay, man, how will let me back up and you want to overdo? Hey, Msiki, don't play with me here. Tom that touch here. Obanje. Sika, Tom that touch here. Let all the way who can be flu do they. Braga Biata Consigremeza. To Anaki Bia. Anaga one side, because I live in Nigeria. Braga Biata Consigremeza. Kagiri 90 after you him them mama put the Shie in a restaurant. Kagiri Abanga be interview. Telephone la pilota ke laso. Okay. The way for now ya cross straight to ta. Ya cross tum the shah of ma. The way for now ya cross tum the shah of ma bingo. But your car on reflect in my back. So when big I got to phone now, you can help that. Odlama. Okay. Hey, Rito never hear it go. Rito that place. Gragate grown in here. Wapaka ni Otele. Wapaka. Okay. The lack of battalion inside. Onye jaka begu buke. Where to akage? Gavro Otele pusu bianga biana biata koshigrameza. Tonwa. The Lerozana. Le wanyana that's a place. Musiki le wanyana that's swimming pool. The Lerozana. Abarage roba nuku. Huh? Mba. And where roba etiri nuku? Mba. Ese? No, mba. Mpago jere bob na Nigeria. Mba. Pagere energy bob. Na government. Government. Where could I so be? Oswole the Lerozana. Here she couldn't eat coat, okay, wogene. Getting her. He gave me a bread. I gave you a gabia to me. How just like I saw him out of Ga front. Le wine idea is okay. What I saw be. If for your fossil, and you have to say, I'm not a robber. I'm not a robber. This is girl. I'm not a robber. Mba. That would have fun. Okay. Therefore, now, Naka, yeah, Stianaka. I come that touch here. From that touch here. That will look at Otele chicken no you could add there. They got front on it. It's some sort of uncle Chile Cabagoko. Wabingo. Rangapia will tell mana baby and Gabian Negram. Rangapia Takushigaza. Tregad a batrek a cadera dega. Yes, hey, no give him here, but I get in Katamoto Babu. They got front of Mara there, Hogela Sumara there. Then you, it's a dragon. Why are we at the pre?
Ogi Otele amos ime ospe repant ebranga begwam sijre emana apin. Omana apin. Telege ye no batre ato fatra na keke de na keke oso de la huo. Ya bia takushikere meze. Ebushi icha soma. Aha. Aha m Wole Ebube. Ole Ebube onye. Chika dibia. Ede afọ ole? Adị m 22. Otele Rosanna ese? Adị m 22. Any 22 Otele ga akpọta nkụ ụta. Gịnị kpọrọ Otele gị nkụ this girl? Hey, nwa ati apim here mepụta oge ya. Gịnị kpọrọ Otele gị nkụ? Amamo. Ụmụ nwaanyị ndị ewu retire single mother ga ije ụta Otele ha na-eme ụta ya na-eme ụta. Gị ije naanị ikere Otele gị asịcha ike. Gịnị kpọrọ Otele gị nkụ this girl? Ọ m ga-arịa ya. Ị ga-arịa gịnị Chineke agba gị ọkụ. Ndị ọwa ebe emeghe beauty pageant. Achọm that touch here. Okay. I think achọm that touch here. Remove your hand from your head. Will issue yellow. My bingo. Okay. Again, you can pack if they were one side. Get back away, Garia. Igaria, open a Kickstarter. Open a Kickstarter, every pop engineer. Apoka nonsense, Kagre. See, don't joke with me here. I know. What back are you singing? My bingo. Prangata Kuchrebeza. Sorry, side. Bara. I will block you here now. You And I will do it and do it again and again. Okay. Moi, I'm going to eat itself. I'm a to lap to come share. Get and get it. Telegram run knock a motor pack. It's your mother. I'm moving more. Go catalyst or docala. Oh, Huh? oh, You better come up with a battles or day. Huh? Nagging at the level over the hash down on your Hello, Nigeria. Cabish down on your UK, London. Eish. The way for now of money who got her. Okay. My where's again? Get a can now. I'm school. LA here no school no get a cake. Daddy Moyen has more him longer. And I go Shirika. Mba. When you're a balaga can't tempo. Mba. Let's go check. We some shut up. Ask him when shut up. Don't joke with me here. Listen, I'm not playing with you. Yes, Look at me very well. I'm not joking here. Yes, sir. Listen, I'm serious here. Mom. Don't come here, get here at Takoshikremense. I don't want that. When I'm here, I'm serious. If you make me angry, I will cause pigreading with you here. You don't come here to make me to jeopardize my effort in this thing here. Damn you, maybe I'm gonna attack there. Remove your hand away, Pakali. Okay.
Odi mmadụ ga hụ onye Jimmy Strutton na ga sa udi ga bịa nga atakochikere beze. Apo telo melege mba apo. Mba. Iji aṅụ shisha. Aṅụbe m na ndụ m before. Pam ga-ewu m egwu. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji aghụ n'otele na-eme Mba. Imele nwaanyị na nwaanyị mbụ. Mba. Ị ma nri echi? Enwere onye yuzurule n'ụlọ unu mbụ? Mba. Agbara gị na mkpo? Mba. Ajụ m ga-agbara gị na mkpo. Gaa na chọọchị agbara gị na mkpo. Mba. Achịkakwa m ọchị. Ị ga-eyi pantole n'ofu oge? Abụọ. Ofu oge, ofu. Otu ụbọchị taa nọ na ije eyi pant abụọ at once. Mba. Nna gị ọwụ onye ara? Mba. Nna gị ọwụ onye ara ga-ewere ọchị asa ka mpaghara ọgbala nna gị mbụ? Mba. Nne gị kwa n'ọwụ onye ara? Mba. Paịlụ ọ dị gị? Mba. Iji anyụ ahụ ma gị na nwoke nọrọ? Sorry, sir. Really, baby, go by. New Dandia, my friend, New Dandia. Chile kabago kapti ute kaptukia. New Dandia kia chile akagelu. Inyona humpo makena ngoke no. Daddy. Oyango daddy chile kabago. Don't try that process with me. Braga be atakoshikira benze. Okay. Onyo ahụ. Ma ya na ụmụ nwoke nọ ya la anyụgharị ahụ. Ebe ala mamịrị na-ahụ gị mbụ? Mba. Ị nọrọ ọla ụtọ a ga-eme mmadụ otu a? Listen, if you laugh with me here, you are making me angry. That will phone okay. Don't try me again, no. Okay, thank you, sir. Iji akpachi Otele gị akpụ? Ebere gị ugwu? Mba. Otele. Ihe ụtọ ka ya n'ime a na-achapụghị ihe ụtọ ya. Ụmụ nwoke ole tara ala gị? Ofu. Ha? Ofu. Ofu onye ahụ tara gị ele nga ọ nọ? Ugbu a nọ Spain. Ọ nọ Spain? Gịnị ọ ka na-ayị? Mba. Ahịa gịnị? Otter. Ha? Otter. Ịsawa onye? Otter. Gịnị wa ọtọ? Oh, no. Mba, nwoke ahụ, biko. Ahịa gịnị agwa m sọ ọtọ? Otter. Ọtọ wa onye? Lee na comment section. Otter.
Right. Okay, ato now, ato. Yes, or Yeah. bag. Sorry. Ibere form, ibere yam forming in data. While your tongue, hero position, I could okay. Brand ato. Coming as ato. Give and get ato. We are home get testing ire. I think of go you pronounce so I can sound and daughter. Get a queen you. Ato. Onye ọcha ka onye Igbo. Onye ọcha. Atụwara gị ime. Mba. Kemgbe ọ taga gị. Ọ gwara gị na kemgbe ọ taga gị ọ gwara gị na ọ ga-alụ gị. Mba. Onye taga gị ebere ya ugwu. Ego enye lodi mkpu ị na-eti. Ọ ya tapụrụ gị. Onye ọcha tapụrụ gị. Ha? Ga-eburu Otele gị from Nigeria gama UK. Ga-ega nke ahụ onye ọcha shi ushi na-asaghị ha 4 days. Epu ụzọ kụfuo gị Otele. Bịa ijide asa ahụ ụtụtụ. Mba ọ na-asa ahụ. Dem you Chineke agbaghị ọkụ onye saghị ahụ. Jefuru Otele gị na-adịghị onye metụrụ gị aka na ndị gagaruo onye zaghị ahụ ikpu nwaanyị ata gị. Onye zaghị aha ikpu Otele nwaanyị akụchasa gị Otele kupe gị gị bịa nga m jụọ gị ajụjụ gị ga-ekushi ume a. Eweliwe. Garuo dị ya tụtụrụ kebụl pistol arịsị gị kubie. For your mind na ịtala Jizọs chaghị ụcha. Hell no. Ndị na-anọ 5 days 4 days eze ha sabe onye gara ya dị virgin gị nwa bingo hụkwa gị laghachi back to that guy again. Gbatapụghị ele ihe i mere. Aga m echeteli o. Na gịnị mere? Isi mgbe gịnị mere? Mgbe a kụpụrụ gị ele ihe i mere. Ebere m akwa. Aya be where the akwa here now. Oya, did he? Okay. I told you not to do this. Asị gị bido dị akwa. Okay. I told you. Why did you do this? Hey. Lanya. Onye ji dị arụ ala n'ime ndụ gị. Onye unu ji dị arụ ala. I told you, why did you do this? I'm on abaje. Yes, I told you why. Damn you, nwa bingo. Onye riri. Sorry. Onye riri. I told you. Gana boyo kwa I'm on abaje. Opunu je dị very arualistic. I told you not to do this. I'm on abaje. Atachala gị bịa nga bịa gwa m sị ibe ya akwa. Chineke agbaghị ọkụ. Sorry, sir. Damn you. Bira kamu July. Eberaga bia gwa ma tadi na to this. Genotype again. AA. Blood group again. O positive. What number? Hey. 09064184288. Okay, man, here I got n'ihu akwụkwọ dum. Yeah, ama. Ah? Ama. What number? 090841688. You want your band? I'm on Imo State.
Ebe n'Imo. Isiala. Ebe n'Isiala. Amraku. Ebe na Amaraku. Amaba. Ebe na Amaraku can make a bush baby. Wait. Amraku. Nga na. Emagi ben nage. Emagi ben nage. Eba amuno. Ama me bobo. Emagi ben nage. Get through Otele de one some me stage gum mashi right from my phone. Vuri across all border. They are paying onion sagoto. Onion sagi. They were cross to tag up parot lang peggy. Then get road the ayata tagi ma ben nage. I hope you don't nage. Shut to you. Ranga from Sota. I told you not to do this. Damn you, Wabingo. Bashoko the Quagga. Ranga back from Sam a 1 year here. Get what auto the tam tam. Cross our border, cross to a border. Brought to the tam tam auto edge, everlasting gobble, Shie. None the mamma singa half a tire. They were a Fugro years ago. Furo years ago the same auto. Now they are a horse that is Osaka. Vuriaga Nyonya Togoto. Like a backbag or call. Branga, what I'm saying, I told you not to do. Egara say out. Egara we are saying Naga, but we. Debianga Bams. He laughs. Okay, but I'm never got any more quotum. Keta Koshika Kodese Wogene. Be here, get him serious. Don't try to come here, get an attack of Shibese. Be here, get him serious. The phone like a lasso. No straight. Now give up Akada Hoge. No straight. You get what Hoga inside. The Wokoga straight. Never go the stress now. The lyrics, Anna. We you go no quote tilapia fish. Okay, when I'm ready no go. Away back camp, the Wokoga, the Wokoga straight. Bishop, ngazo don wera, ni mere mokoro, ngazo don wera. They are thought also. They were a phone, okay? Adeze. Ashbahage. Adeze. Adesonya. Favor. The way for now of money hoogie. Igwe Casa Dalo. You want your pair? I'm my number. A ben Anambra. Navy South. A ben Anewi. Assuming. A ben Osumei. Umudike. Ijo mole. I'm be mo one before. Elobo lady. Mba. Gino yara. Una lola kono zombo. Mba. Nigga na ha dendo. Yes, sir. Where for now today naka. Nigga na ha dendo. Yes, sir. Family you know how they anime. Mba. Apre when I'm more apre ni me. Abaro hiya digini me. Mba.
Iji akpachi Otele. Otele go je shushi. Mba o. Ịṅụọla goofu mbụ. Mba. Ịpụ ọnụ n'ụlọ ele time ị na-eji abata n'ụlọ. Mgbe afịa ji emechi ka ndị abata. Ele time ọwụ Chineke agbaghị ọkụ ndụ. Ebe 6. Ka ebe isi na-anọnyere anyị. Abia steeti. Ebe na-abịa ka isi na-anọnyere anyị. Aba. Ayaga. Ebe ala onwe gị mamịrị n'ahụ mbụ. Mba o. Ụmụ nwoke ole tara ala gị. Mmadụ abụọ. Ị dị afọ ole? 23. Atawa gị je anyụ. Ị ga-enye elu dị mkpu ị na-eti. Ana m eti mkpu. Genotype gị. Blood group gị. O politik. Kpọọ nọmba gị. Zero 91 69 081 69 63 94 22. Igwe kaza daalụ nwanne. Daalụ onye m. All my gifters, thank you so much. Nah, that girl bịara here ka m gwakwa gị eziokwu. That girl dey possess eziokwu. I no go lie for now. That girl unu sị na ọwụ gị na ọ dịghị ọgbanje. Kemgbe this guy bịara here mụ anụkwatabịkwa ahụ. And kama atụkwara unu ashị. Bishop, good afternoon. Ihe ọ mbụ gị bịa here. Ụzọma daalụ. Ihe ọ mbụ gị bịa ebe a. Yeah. Achọ m ihe na-enye m nsogbu. Lee anya, gị wewo mami wata, ewuro mami wata, na m ndị mami wata na spiritual husband interview nga. Ga-eje ma ga meet mpụ unu na mmiri. Ya enye unu nwaanyị, unu nwunye. Ewo mami wata. Mba. Mba. Okay. Aha gị? Chioma. Chioma onye? Chinemere m. Okay, but you have a life back and you have what to. Yeah. You got the room working task. Gawa. The phone and I give you to get lazo. Bupo chaho. Tanwa. Ya were phone okay. Jide phone ahụ n'aka. Nne gị na nna gị ha dị ndụ? Yeah. Ị dị afọ ole? 28 years. Ị mụọla nwa? Ofu. Tired. You're not tired single mother. Oke Otele ọ ghaala gị mbọ? Mba. Ị meela nwaanyị na nwaanyị mbọ? Enweela onye egbe eluigwe gbagburule na family nne gị ma family nna gị? Olo. Ara ọ gbaala nna gị ma nne gị mbọ? Mba. Ị ji agbagashi ọnụ?
Then I walk in the anya. Yeah. A period. Mba. Walk a letter like 4. Then I can. Na-ele In a rare mother in a room with na-erere onwe m. Kevish Nano and I. River State. Walking that drag a langa hand or tag hand on all of her tag on a motor called Moya. Hotel. If one logo hotel and book again and walk a gata. Olo. You did condom, me. Yeah. Atawage loading pinate. Start am say. Genotype again. AA. Blood group again. O positive. Nama na that nama na ihe no mere odeze ngam hapụrụ that girl ya ga wakara mma watakịrị were daze unu just no deceive ngam se nwe nwa mmiri ọwụ na amabedi ihe unu merele m ugbu a na echiche ka nọ n'ime aka mgbe ahụ iderem that this is how interview should be Chineke agbaghị ọkụ iderem that ilege Chineke agbaghị ọkụ nwa bingo. Sorry, sir. Good afternoon, sir. I'm sorry, sir. Okay, oye kwani gbena gokugo ke bira nga asị I'm sorry. Ewere ihe mra gị kwuru nga ka m gwaga ndị ke bịa nga gwaga I'm sorry. Ahụ ọdịkwa gị. Onye yiri onye rege towel anụ. Ebira nga bịa do immediately. Sorry, sir. I'm sorry, sir. Iwe na-ewe gị ọkụ na Ababa. Ọgwa ka mbagara. Kpaliele m. Ọgwa ka mbagara. Branga I'm sorry, sir. Ụzọ bịa ga telistik bịa gbagota nga pega na toilet imperimental. They will look at straight. Give me a better bolu here. The chande nere towel ano. They will look at straight. Ma bingo. Then you make onye use reuse. Aya were heki clean the hand hit the no. Clean that thing. Clean that thing it no. Tende ko batrani ho elehi di jaka ge mego onwe ge bam geden. Elehi je mego onwe ge bam en geden ndo Chineke akpọghị ọkụ. Ono saw mame wata. Ha? Ne wo mame wata. Mba, wa mame wata. Ije eme ihe mmiri akwa ya. No. The mother said, they know you get him. No. Abuhamia, mba, God forbid. But the phone na la bilota lazo. Okay. Actually, me debe yo. The way for na la kabna hunku ganya.
Tanwa. Ekwurubekwu so onye keire onye na-ere towel arụ. Lewanya gaghị nọ gị Chineke agba lele. Ekwurubekwu so onye keire ndị na-ere towel arụ. Lele. Were reverse bịa. Lele Rosanna. Heke ụwa ahụ. Were reverse bịa nwa bingo. Lele. Ofos ga dị onwe ya ka o shake, ọ na-eshekili. Lanya ehiro gị ịkama nke ị ga-azụ anụ eji. Ịkama nke ị ga-etren wụ anụ eji. Ọ lagazi azụ emeghị ụkwụ kpaka ka o shake nwa bingo. Were fonu gị Chineke agba gị ọkụ. Tewe ụkwụ nnọọ esheki gị ụkwụ Otele m na ma arthritis abịa n'ime. Pranga bịa lagazi emeghị ya ka ere ọnụọ ya. Still the thing na-arụ ọnụ na yele mere ka ihe gbara washa. Onye riri eri. Ngwa gị si yiri ndị ereghe towel ana makwana m si gị nọ wụ nga ereghe mama put. Agaghị akwakam. Aha gị Chineke agba gị ọkụ. Okay, afọ m owo dị mma. Dị mma onye. Dị mma ọfọ. Dị mma ọfọ. Ebe ka isi anọnyere anyị? Esi m Benin Republic. Gịnị ka ị na-arụ? Ahụ m chef, enwe m restaurant. Nne gị na nna gị ha dị ndụ? Ha anwụsịala. Nne m ndo chai orphanage daughter. Gịnị gburu ha? BP. Iji ezu oshi? No. Egwuola infection mbụ? Mba. Ị dịkwa n'afọ ole? Adị 28. Imele nwaanyị na nwaanyị mbụ? Mba. Ị nwere ihe ụmụ nwaanyị na-eji awụ n'Otele na-eme wuu? Sa? Mba. Ụmụ nwoke ole tara ala gị? Ụmụ nwoke 4. Ata gị eji anyụ? Ị ga-enyela odi mkpu ị na-eti? Oh my God. Oh my God. Genotype of it? Blood group, okay? O positive. It's all O positive.
Oye ke yiro yere ya towel ano it's all operative. Chineke akpọghị ọkụ ote kpara ihu n'ọkụ ote kpara ihu n'ọkụ ndị na-emezi nga mmadụ nwụrụ ịsa operative Chineke agbaghị ọkụ nwa bingo. Ife kwuru asị m o negative ife kwuru asị iwu onye ebe ahụta m ife na-ekwu iwu onye ebe ahụ m onye ọzọ bụrụ ebe na ọzọ bụrụ ahụ m onye ọzọ bụrụ Egboma ebe na Egboma Umezana. Alright, kpọọ nọmba gị. +229 56 877 062 062